Genu tuwo. Unuta, anga, unukwan. Unuta, ofrisi, unukwan. Unukwan. So na ke hunu jibia hi ata. Udumese unukwano ngo. Afia fu unukwano ngo. Mbabia bi unukwano ngo. Mabla ya ura ye gwalio. Iba menzi be mo awo. Anye wo nde Ohafia Youth Association representative from the whole communities in Ohafia. Because if the youth be able, we can't stay here. Yes. And we are here in respect of the petition our Senator Orji Uzor Kalu wrote against us in Zone 9. Orji Uzor Kalu, last election, 2023. Orji Uzor Kalu, there are Ohafia, may label Ohafia as IPOB zone. That makes over 150,000 people in the whole election. They did not cast. The biggest ward in the whole of Abia North, Binisiama ward, did not cast one single vote. And he went ahead to announce his own result on his own favor. But now, coming 2027 election, he has started coming to Ohafia, that place on them on IPOB zone. Now, you cannot label us IPOB zone, and you are not come back to campaign in our land. No. We don't have one single project from Orji Uzor Kalu in the whole of Ohafia. Yes. Orji Uzor Kalu never empower any single youth in Ohafia local government. Yes. Orji Uzor Kalu never walk road that up to 1 kilometer road in Ohafia. Yes. Ordinary bike. No, the only thing Orji Uzor Kalu can boast in some Ohafia is wheelbarrow. Based on that, the whole of Ohafia have agreed to tell him that 2027 we don't need him. Yes. He can go ahead and campaign in Ibene. Yes. Isukwato. Yes. Umundochi. Yes. Ohafia. We know you. I'm the PRO Association. Biko video anu nwene nekita ezigbote ihe ka ọ bụ na isi ọ na-etriti ndị politicians anyị isi ọ na-etriti ndị ha sị na ha fail na ha nọ n'ọkwa isi ọ na ha na-etriti ha Jehova ha ama mma mgbe ha bido emewe ihe ọma. Orji Uzor Kalu as a political figure in Nigeria, not even in Abia State, o kwesịrị ịnọ his retirement plan. I don't know this power drunk and the buy na the special and the buy power drunk. Manuna mambukwa this power drunk banye obodo ọzọ menwe ihe ka obodo si eme ya. Una mambonwe ya. Una dey so power drunk that na una manche una echifuzi some of the things you ndị Ohafia si na Orji Uzor Kalu accuse ha na ha bụ ndị IPOB. Kiti na abịakwa ka ibebe mee campaign ebe a. So ndị obodo wee jụ na ha chọrọ ya nya bụrụ campaign ya mee gịnị jewe ebe ọzọ. I like the fact that people are beginning to stand on their ground against ndị politicians ndị ọjọọ ha nwa niile anyị nwere n'Igbo anyị. Bido mewe na ihe ọma mgbọsị a ka ndị ugwu Hausa to one of their representative Okwute atụkị Okwute opele ihe akwụsọ Chukwu nna zọrọ ya o wee gbusi ike wee mee gịnị wee na-anya bụ ije mana ọ naghị ọfụma okpu ya na ofu kwụshu ya ka hapụrụ ndị be ha wee lipụ ọsọ. I am not supporting unu nwa Orji Uzor Kalu Okwute ma o mee ya nke ọzọ, but at least a na-afụ n'ihe ndị ọzọ melụ. They should also change because one day power belongs to the people. Mbosi ndị na-achị si na ha na ya achọghọzi gị, you will be forced to come down there. So why not do what is right mgbe ị nọ n'ọchịchị? Gịnị ka ọ ya akọsụ kene unu akip nna ga-ajụ onwe m gịnị ka ọ ya akọsụ gịnị ka ọ ya eli unu na-arụ unu emelụ ndị mmadụ ihe unu na-eji obodo oyibo unu na-eji everywhere. Orji Uzor Kalu ka foto ya bido liki unu obodo oyibo mgbe o ji ekwụrụ ọtọ na tren were aka jide mana onye eme nwe na Nigeria mba onye ji nwa ụkwụ ga mba mana ijere obodo oyibo obodo na-awụ ọkụ ọfụma
iwere ụkwụ ikwụrụ na tren na-aga iwere aka jide n'osisi tren eme gba breki n'isi mụọ isi na dashboard jidesi aka na ya oke unu afụgodo things ka ọ na-adị mma ebe a oke mekwana na ya ka ndị bụ unu solu benefit because na gịnị me asị na gịnị me ihe dị na mba ka a na-eṅomi unu eṅomi nke a bụ natala ya so oke na ọ dị nke a dịkwana ndị be anyị mma ngwa Mr. A and B ka anyị tike aka ọnụ ka anyị ma na ya emenwe ihe ka ọ dị mma ọ na-anụ Igbo anyị nọkịta one ka anyị dị na anụ Igbo anyị datị na unu ama nchịkọ nwa aka ọnụ webatala anyị ụdị tren na-adị na Lagos at least isteti enwe ya Igbo isteti enwe ya Igbo isteti enwe ya Igbo ha na-akọnetị interstate ndị a na-eje ndị a na-ana ndị a na-eje ana obodo adị mma this thing ọmanli much obodo adị mma unu na-esi obodo oyibo mmadụ agba tren 4 hours 3 hours nọ na-eje ka ọ na-eje nke 3 hours a ka another one na-ana nke 3 hours a at least enwe ndị na-eje eje na ndị na-ana onye na-apụgodo apụ mara oke tren na-abịa ebe a by 9 nke ụtụtụ 9 tren elu na ndị na-apụta ma na tren na-elu ebe ni by 12 at least ndị move by 12 ndị move by 9 at least ha efekwana nwanne gị n'ụzọ ifelia nna good morning good afternoon a na-eme interstate flowing of activities ife obodo a na-adị mma mana nke a nothing onye chichi ọsọ eji egbe gbajie na Nigeria amaka ma ọ bụrụ Chike Ọkpala amụrụ m mgbe anyị ebido kwupụrụ na ajụ ihe nka nọ ndị youth Ọhịọfịa biko nụ I salute unu na this courage unu wepụta it's a massive courage ka unu display that place because most of them na-ekwucha achefue and wo betray that person onye abụọ at the end of the day generally ego ka we betray ndị youth one voice we betray unto them ihe lemegbu ndị a na-apụta for governorship of Abia State kita na all these past leaders ihe lemegbu ha banye ekwe ha n'azụ ka ha wee pụta for that na ihe lemegbu ha because na ọ bụrụ na ị na-anyafu n'obodo dị mma asị oke nna anyị obodo amakakwa ngwa onye a na-achị na-achịta asị past leader nna onye a na-achịta oke nwanne dịrị ofu ebe ka onye achịchagodo unu na-apụta kedu ihe ọzọ unu ya ebido wee mee campaign against Alex Oti na Abia State kita kedu ihe unu eji wee mee campaign against him and I will still be sounding it I will still be making it clear Alex Oti ogocha anya gị maka ndị dị insecurity gasala ga Abia State because the way this men is they had the mean and had the wicked and brutal ogocha anya gị just no ogocha anya because that is the only way ha eji we penetrate gị. Once the life of people is being threatened, they have no option than to give in to the demand of their oppressors. Alex Oti biko, pay attention na your security interstate. Moto una na bata na Abia State si na-echeki ya. Forest guard gị niile si na-echeki ya echeki. Si na-echeki echeki because APC government bụ government ndị owufu ọbara na ndị ọrụ ọbara. Njide ka iji Alex Oti. Inyekwana ha ga-apụ biko dodo na ndị a chọrọ ihe ọma since 1999 ka ha bido chiwa Abia State to 2023 gwa kene na ihe ha chita na Abia State na 2000 just no idala obodo gasa nothing can be written home about onye ọzọ na-emezi ihe ọmụ na asị na ihe ọma solo unu nso fia unu chukwu na bụkwa unu ọnụ